Igbo niile mma mmanụ Igbo na-ebe anụ ahụ mma mma o were pikin asị m ekele nụ chigwakwa nụ sie nwere m akụkọ egbe bere n'ugo bere n'elu ụwa ka esibeghị ebela nkukwa ya o maka na anya pịa nwaanyị pịanụ di ya nga na nga ọwụla omena otu emena ụdara dachiri ụzọ mpi ọgụga ya ebiri aka ebirile ala nga ebirisa ya ka ebiri onye ọma lebara ya anya eziokwu aka gwara ya ndị n'ime ji mọnụ nọhụkwa na anyị zuru oke mụ ma na-abịa duo o were pikinasi m ekele nọ n'aka ọmawari ọha na eze biko bịanụ Makoola na akụkọ ịmara na sesi mewara ya emekukwuo fụdo ụzọ mmiri avụma amanụ ma mgbalị ihu amanụ ma mgbala azụ ọhụ kpochi narị ndị n'elu ụwa ọhụ kpochari ọhụ kpochi narị ndị n'elu ụwa ma lekwala chike ara na-agwụ enwekwana onye ga n'ịgwa Chineke chi ya biko ya wetuola owere pikin mmiri abịala m owere pikin abịadola mana kama onye ihe mejari mma Chineke wetuola ya ekwensu abịala m owere pikin abịadola onye ihe meji amachikwanụ Chineke wetuola ya ekwensu
abịala m were pikin abịa dụọla o ejemebe chukwu ine amiru kwezo manna euda ejemebe chukwu ine amiru kwezo nna euda magbamachi keremni onye mara mma olisa gị nwa aka mo agị nwe obi mo ụjadugbola mo chụwara o nnushi mmiri ma mo igbirigbo nijere ole mmiri jiri m ukwu eze chụwara aga m ịla makwanuwe ebe a mụrụ n'umi Owere alamananụme shi ya alakpumanume chụwara Igbo ndị ọma meji eme ọnụ Imo steeti ndị mma ala Owere mụrụ m ne steeti Abia steeti Enugu steeti Anambra steeti Ebonyi ụmụ Igbo niile ebere abụọla nọ na ekirila menọ ma ndị ka alụbatara n'ala Igbo asị m ya riela onye ukwu mma reela onye nta mma aha m ga-agwa ha nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owere pikin ata wey day of celebration eshiena ebe niile and achịkwana mkpa anyị ga-celebrate nwota celebration will never cease to be in our lives in Jesus name. For celebration onye mbosu na ha anyị taa wụ nwanne anyị nwaanyị anyị eji eme ọnụ Augusta Ogochukwu Eto ure di ya ọnụọgụ Augusta ọkwanụ nwaanyị nwanne anyị nwoke Ugonna Eto onye anyị jikwanụ Ugo Boss Omeka-Agụ mara Ugo Boss Omeka-Agụ nọkwa na Accra Ghana one of us here ejikwa akwado program a ya ụkwanụ provost anyị ayawa onye eji ana ego late so taa birthday nwaanyị ya anyị shi ọ ga na-arịla nwo mma agahụ na-eje eje na-abata ọmụmụ mụrụ mmụba ị ga-anọkwanụ na etiti nwo Chineke ga-agọzi mbọga nwaanyị gị Ugo Boss Omeka-Agụ Ugo Boss kwanụ Omeka-Agụ kwanụ okorobịa ike duru ọlụkwanna nwaanyị na ehime mba nnọ asị m ya rịela nnọ mma ndị ọma taa ụkwa birthday otu onye ka anyị High Chief Kelechukwu Kennedy Okere akajia ọgwụ nke mbosu na ala Igbo akaji ọgwụ one of Owerri West nda ayakwanụ the CEO Horizon Medical Mission American base the first medical mission ịbata na ala Owerri West bịa gwọọ ndị mmanụ ọrịa agwọla agwọ every year eji ha abịa ekela ndị mmanụ ọgwụ and Kelechi Kennedy is one of us here who has been also supportive to this ministry. Happy birthday to you. Ega na-eje eje na-aba nwoke ọma onye ojii ka onye ọcha mma ya reela gị mma and ashimbi agajiela gị immediately Owere pikin anyị hụrụ gị anya. Happy birthday High Chief Kelechukwu Kennedy Okere. Mississippi amahala gego Mississippi amahala gị money mala gego ga hala menwa enaga Gama Emeramiya o Shawani mobidia o Kijenu biki yoma o Ogolimaro bidia so O nagwa ya kama o ọgwụ nwaanyị gwakwana di ya ọgwụ omume ya da eziokwu ọgwụ nwaanyị gwọla di ya ọwụ omume ya eji nwaanyị rikwanụ ụkọda taa ụgwa birthday nwanne anyị nwaanyị Lady Teresa Okpechi ugogbe eji eje mba agụ nwaanyị ishikwanụ Ụmụahịa agụ nwaanyị ishi Ezinite Mbaise ọwụ onye Ezinite Mbaise anyị kpọmkwem Mbaise
Owebochi alụkwana na Ụbakala Ụmụahịa steeti Abia ọkwanụ nwaanyị ọma mara mma ịnọ na mba UK emega ọfụma. Anyị akwanụ the CEO Honey Bee Press School and Group of Companies. Anyị akwanụ the founder Udokamma Igbo Women Social Club ịnọkwanụ na mba UK. Kwa Chineke echikwanụ emeghe taa wụkwa birthday nwa ya nwaanyị ịwụkwanụ Ozioma Stephanie Okpechi aya ụkwanụ Little Princess aya winiri obere ada UK pageant na 2019. Ashim ya rela gị mma antimi ga na-eje eje na-abata ọwụ onye ka anyị na-ekele gị in a very special way. Lady Teresa Okpechi ugo eji eje mba ashim ya rela gị mma. Ndewo, happy birthday to all of you. Owere pikin ahụrụ m nna anya ashimi ya gajiela nnụ immediately. Ọrịa mmakpa ka m si anabaga gị na ahụ omume anyị Makoola gị akụkọ keta wu Tuesday ahịa Nkwọ abalị 15 ka ọnwa itoolu ya wụ ọnwa Septemba afọ 2020. Onye jikwa n'isi akọta ka ọkwami nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri pikin. Ahụ nwere ihe ọma ị ga-eme na mụ broda Kishimikwumo hemkpanakpanu gubulaka awụshigi biko shi ala me broadcast arabanko broadcast anyị ji aga ose arabanko ọkpa oshare. Ọchịchị steeti Imo etoola onye isi ndị ọrụ civil guard na steeti Imo ịwụkwanụ Martin Eke maka ịchọfụta nderiga ego steeti Imo n'aha ndị ọrụ civil guard nakwa iwetala ọchịchị steeti Imo ego n'ihi na achọpụtara chi enwere nderiga ego na ụlọ ọrụ civil guard arịgahụ ụgwọ ọnwa mana enweghị ndị ọrụ civil guard nwa ụkwanụ. Achị ndị civil guard ahụ mere nnyocha n'etiti ndị ọrụ nwo niile iji mara ndị ewu ndị ọrụ nwo n'eziokwu amarakwanụ ndị ke iriga ego na-eri ụgwọ ọnwa ma enweghịkwanụ ndị ọrụ nwowu. Aka nwo mechara ya wu nnyocha ọchịchị steeti Imo ekele nwo n'ihi na achọpụtara shi enwere nnọọ ọtụtụ ndị nọ ebe ahụ enwere ọtụtụ okpu ego shi nnọọ akwafuga na ndị ọrụ civil guard ahụ ewerekwanụ nwahi jeje fọchicha ya okpu ahụ nwoshi ego steeti Imo echi akwafuga. Onye akantant general steeti Imo ịwụkwanụ Oriakụ Gladys Mbagwu kwuru shi enyocha ahụ nwo mere belayọrọ ego eji ndị civil guard steeti Imo chita na nde naira 27 ya 27 million naira na ruo nde naira 18 from 27 million. Aka emechara ya wu nyocha ego ahụ abịa reduce otu 18 million naira ya ndị ka ọzọ wee ga achọpụtara shi ndị mmadụ riga n'ụzọ ejighị eji n'ihi na achọpụtara shi enwere ndị bịara abịa ji aka nwo palie onwe nwo n'ọkwa ọrụ shi enwere ndị ji aka nwo welie ego eji akwụ nwo enwere ndị ji aka nwo welie salari nwo eji akwụ nwo ya ụkwanụ ihe nyocha ahụ mere abịabịa chọpụta ya bịabịa belaya hụcha salari ndị ahụ uweliri salari nwo. Akachiga steeti Imo eto nwo maka ka ahụ anamara shi kemma ọnwa Julaị afọ 2019 akwụbe ndị civil guard steeti Imo ụgwọ nwo aka jikọrọ nwo ụgwọ ọnwa mana akachiga steeti Imo shinga nwo eme na ha ahụ ugbo ahari ụna ya mfe ịmara kpa oshi akwụ ụgwọ ya. Anamara shi n'ọnwa Novemba afọ gara aga ndị civil guard na-eme ka ihe dị ọha tili okwu n'otu trauza na ihe gbasara ụgwọ ọnwa nwo n'ihi na emeka ihe dị ọha chọrọ ikpocha ikpotu nwa ekpotu n'ihi na ọrụ chasiwe onye iwebatara nwo ihe dị ọha chara ha ga-akwụfu nwo ụgwọ chinwokwụchi ọrụ ha ahụhụ ya dila nwo ọrụ.
ọha megidere megide nwochi akwụọ n'anya ụgwọ Krismas ahịkwanụ anyị ji eri rice mana ihe dị ọha akwụghị ụgwọ Krismas anaruo Jenụwarị achụtuo ihe dị ọha Hope abaa Hope emechakwa na nyocha ebe ahụ bụla ka elega anya chi ebe ọ wee ga-echila 27 million na-agbada to 18 million chi a ga-akwụkwa ụgwọ nwa ahụ abụọ. aka chịga steeti Imo ewu Ndani Hope Uzoremma aga ya ugboro abụọ o jee na Abuja n'ime Abuja ahụ o jekwana n'ime ministri akpọrọ iche otu n'ime nwa o ji ejeje hụ minista of steeti onye minista steeti okwu mmanụ patrolu ịnọ n'aka yawo steeti minister of petroleum and resources ịhụkwanụ Chief Timipiri Silva o ji eje kpọtụrụla Timipiri Silva na Abuja Hope chikwado ihe mere o ji jeje hụ ndị ministers ndị ahụ maka ọdịmma steeti Imo ahụ ma ọrịkwa na steeti Imo mma ka ahụ ụzọ a ga na-eshi na-enye na steeti Imo aka na-atịkwa n'anya aka ka mmepe na-abadakpụbọ na steeti Imo cha ha wụrụ nọọchị ije Abuja ahụ gụga ya kama hụ maka steeti Imo maka ọdịmma steeti Imo ahụ ihe mere ya hụ ji jee Abuja ahụ. Simba ụwa dị egwu o deberela Itazidebredi onye ndu otu IPOB ịwụ Maazị Nnamdi Kanu akụsuola otu ọha na eze ndị Igbo nakwa ndị ndu Igbo niile ndị ọchịchị Naijiria ịrụkọga. Nnamdi Kanu kwuru chi ndị ọchịchị Naijiria ahụwụ ndị gburu nne na nna nwo ahụwụ ndị gbuchichara ndị mmanụ na ọgụ Biafra ahụ alụrụ chahụ akwa awụ ndị ahụ gbuchichara ndị nne na nna nwo gbuo ụmụnne nwo lalụsacha ihe niile n'ala Igbo chakwa ọwụ ndị mmụchụga otula na-agagharị Nnamdi Kanu gbarụrụ ihu kwuo si ahụ nnọọ aparị rụkwanụ ihe ọjọọ cha ndị ndu ala Igbo anwụhụ enwe echiche ma otu chiele ịkpa nnu chi nnọọ nọrọ mmanụ ha bịa ebe kennu bịa kọmiti ha kpọrọ genosid gbuo ihe karịrị mmanụ iruru nde ise 5 million gbuchaa nwụ nna na-achụgharịkwa ndị ahụ otula nna nwa na-akwụcha ahụhụ na aparị na-enweghị uche ahụhụhe nwa ndị ndu Igbo ịlụga Chineke hụnye na nwa aka ka nwohu nwee uche. Maazị Nnamdi Kanu katọrọ akwụshiga ndị chọga ime ngagharị iwe na Naijiria gbasara ọnụ ego etila n'ọnụ ego eji ere mmanụ ụgbọala nakwa ọnụ ego eji akwụ maka ọkụ latrik yawu NEPA bill that hike enwere in price of petrol and the tariff for electricity n'ala Naijiria. Maazị Nnamdi Kanu shi ndị na-anọdị nnọọ he mgbe eji enyo owu ha ọjọọ enweghị ike nyo afuo ha ọma n'aka ndị mba ndị ọcha ahụ ndị Britain ahụ ịlalụgakwa chi nsogbu anyị nwere ala Naijiria ahụwụ ndị Britain ahụwụ nsogbu anyị nwere n'ala Naijiria n'ihi na anyị ji achọ nnọọ inyoro ihe niile nwomega marakwanụ chi ndị ahụ awụhụ ezigbo mmanụ chawụhụ ndị mmegide mmanụ chelekwanụ ọrị njọ mmanụ ịgagharị mee ngagharị iwechi ole anyị achọghị ihe nnumega ndị uwe ojii ha afụta ọchịchị Naijiria ha afụta
bịa na-ekwuchi ndị mmadụ ha akwala mee ngagharị iwe onye fụra mee ngagharị iwe ejide hụ ya kụsuokwa ndị ụkọchukwu ala anyị chi ndị GO na ndị isi okpere niile n'ala anyị anwa hụ sokwa ndị nsogbu anyị nwega ala Naijiria chi oge Jonathan ozugbo nwe ha afọ acha na-agagharị na-eme ngagharị iwe chilekwa anwụ ha achọghị ke anwụ ha achọghị ke mana oge Buhari ihe erulu ugbulaka na enwe makwa onye ekwefụna ndị dadi GO niile onye ọbụla ha alabacha ime ihe ọnwụcha nwa hụ nsogbu anyị nwega na ala Naijiria. Group of companies, United States of America, and the Parama and the London base. One net in Abadama. Ọrịa ekele gị ekene ụwa Stamakos Pako General ndewo Mazi Sylvester Ebolachi Mommy Stella Man Ishikelechi. So today is your birthday, my brother. Remain blessed. Amen. Chidubem Ukwu Ebolachi, Dennis Joseph Chijoke Makoola Lonja Nokwanda Comrade Christian Ugochukwu Ebolachi. Lotanna Mezu Ishi, you are watching from Hellfire. Alright, how is Hellfire? Hope you are enjoying it. Alright, my mother Kalam Olisa Nwoku, Ernest Chijoke, the General Ekelelam Giarela Gemma Onyukochukwu, Emmanuel Uchehara Uchechukwu Mekelegi Nwanne Kem, Lotanna Mezu Ebolachi. Ekene Owa, if you hope she carry Douglas House to Abuja because it's Abuja on the Ozimo State. Arema obi nwa John Ebolachi biko echefukwala Asia message Kamela onye ntebonka Ebola onye mana Lagos Ernest ndewo Arema Masitija ndewo Ernest Joke Arema Innocent Israel Patrick Ikeneshi. Today will be better for us all. Amen. Cindy Charles Igbos are very stupid. They came to your land and killed your people and you free and go free without retaliation. Nonsense. Teresa Bechi, good morning. Dovu Rose Bolachi, Chepo Emmanuel Ndewo, Lotanna Ndewo, Jonathan Mampas, I greet you. Ezewata Oswala Ndewo, Nna Up, Izuchukwu Oka, Chibomba One, Emeka Ajuruche, Kingsley Benedict, Onyo Owa. Yari Ekolage Collins Ndewo, which is Sweden, Lega Obi Majon. I will share something to you now. Watch since you are home. Or maybe on a Gamano. The Makaniga Nihu. Japan, you get man for. When they say in a ball of Piaba, O deberela itazidebredi oke ide mmiri flood n'asụsụ bekee achụọla ndị kansụl obodo Ọgbaru ịnọ na steeti Anambra ọsọ reda ihe karịrị mmanụ 1,000 ishiri ebe ahụ kwafu kwajema ebe ọzọ. Onye isi oche kansụl obodo Ọgbaru steeti Anambra iwu Mazi Arinze Awogu shi mmiri ahụ akwachicha na ala ubi nwo niile chihe niile nwokọrọ na ala ubi nwo ahụ erecha na ime ala chihe niile nwokụrụ akụ enwe makwa kenwokpo aka chihe ọ na fọrọ ugbulaka na-awụ mmiri ahụ yocha ụyọ obibi nwo. Oshi hekpadagwana oke ide mmiri flood ahụ ijiri nnọọ awee ga obodo nwa ahụ mmiri akpọ Awogu mmiri Awogu oshi mmiri Awogu ahụ mmiri eji achiga ime mmiri Niger oke mmiri Niger mmiri ahụ ji achiga ime River Niger Chima ugbulaka na-akpa he shere mmiri River Niger ahụ etoola mmiri River Niger itoro kama mmiri Awogu ị ga na-achigazi River Niger na-awegazi ime Awogu
gbahụ River Niger ị na-alahụ mara mmiri awa ogu aga m agaghị ihu ọ na-alahụ gị azụ n'ihi na River Niger achụlahụ mana ya azụ. River Niger anaghị achịbata ime obodo mmụọ imere o ji sachichaa ebe niile ahụmakwahụ ga nwụọ azụgide ga ụkwụ. Over 1,000 people arịla displaced na obodo ahụ. Nwa na-akpọkwanụ ọchịchị steeti Anambra Okuke Willie Obianọ nọ n'isi ya chiho biko gbaa mbọ mara ihe hụ ga-eme enwedị ha ọzọ ya wụrụ ile ndị obodo ahụ chọọ ebe a ga-edo makpụdị n'ụmụ rịda ndị mmiri na-achụọla ọsọ chọọkwanụ nwa ha ga na-enye nwa afefe makwanụ ọnụ n'ihi na mmiri ericha na Japụ niile nwa gbara ya erucha ime ala mmanụ anọkwanụ ka mụ ka mmiri agụụ awụọ ya anya. Ọkpa ihe chere n'obodo Ọgbarụ kansụl Ọgbarụ steeti Anambra. Ani Junior Ani Ogechi Udenwa Elekpere onye ọma na Australia ashimiarela gị ma God bless you immediately. Prince Onyeka Ebolachi Orema Cindy Ishi well done bro for your nice information. Remain blessed Chima and you too. Orema Ezude Ebolachi Prince Aboy Eze kwesịrị Ebolachi goes yours Simon Martins Ebolachi Ezude happy birthday to your wife Ebere Charles ashimiarela your wife mma ọ ga na-arịla nnọọ ndị ọma na Malaga Spain. Chibike nwanyị ya ndewo Mike Bụọla Ernest ndewo Chris Odekpishi guy remember your cap. Okay, you remember your cap today. Please, this program don't call my governor Onyenkwu because I know you are governor. You know my governor as a womanizer. Arema Obinwa John Ebolachi Eriko B Ebolachi imena Cindy Charles well my brother Arema Lotanna ndewo Kiga mmanụ kwuga Prince Onyeka Ebolachi Erem Agbai Erem ndewo Chris Chidoke nna ga Loretta anyway. O deberela Itazidebredi onye ndu otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ bekee ekwanụ Maazị Nnamdi Kanu ekwuola okwu gbasara ihe ahụ Chief Olusegun Obasanjo iwu onye chịburu ala Nigeria ikwuru gbasara ọchịchị Nigeria ke ọchịchị Nigeria n'okpuru ọchịchị Buhari si ahụ na ha awụ ọchịchị dara mba si Nigeria ahụ na ha awụ mba dara mba ya a failed state. Reda ekwufutere shi Nigeria hụ so n'otu ime mba 10 ndị na-adana na-anyụ ọnụ ọkụ na ihe gbasara ọchịchị obodo mmụọ. Maazị Nnamdi Kanu si Obasanjo ahụ ekwuola ụka n'ihi na ọ mara nakpa ọchịchị Nigeria ishiri jejere. Ọ chọọkwanụ ihe jọrọ njọ shi ụjọ ahụ ekwegahụ ndị nọ n'ala anyị ọkachama ndị Igbo hụ mmụọ hụ ha emega soja ha eme na ndị Igbo ha enwewakwa ke hụgo ụzọ anwụ ha ahụgahụ ha emega ụjọ ha na-akpa onye ọla cowardice onye ọbụla na-akpa ụjọ kewu nkwuo ejide m nkwuo achụma m nkwuo achị DSS bịa jide m chọọ ha mere ndị Igbo niile iji gbacha nkịtị chọọ Obasanjo ha amara na ha emega ahụkwanụ ha mere hụ ji ekwuga ugbulaka na chikwanụ emekwana Obasanjo iji mepee ọnụ ekwuga dike ehugwu ekwuga ahụ maka IPOB ahụ emepeela nwa anya maka IPOB aha agbaala ha ume ahụ IPOB nyegahụ demora ahụ ji fụta n'ihi na IPOB aha na-ekwula na-ekwu
ha enweghịzi any other option isokwa kwumakwa maka ya wee shi if not for IPOB chi Nigeria hụ na anyụọ na ọkụchegbe a ga-azọgidecha onye ọwụla okwu isi chenwe onye ga na-ekwu ụka ya wụ ụjọ mana mgbe ha eji njala Obasanjo ha eli akwanụ kwuma ụka ya chịkwa Obasanjo ahụghị onye ọjọọ ọsọ Obasanjo na Abacha anwa ahụhụ ndị ọjọọ Maazị Kanu agbanwe dịka izana kama Igbo enwere akọmshima akọla nụ Iwa akụkọ mere obodo ụmụ anụmanụ Chima bụ onwe ya akịrị na awọ ndị a na-azọgeze ụmụ anụmanụ akọ mbembe gbakọ ajụmakịrị chakịa n'ihi na jaweze ya chahụ otu nnọọ ya tụ n'ụzọ ụmụ anụmanụ achị ya Arịmma ụmụnne m anyị ka nọkwa celebration mood ahịa agụ nwaanyị kara aka taa birthday nwanne anyị nwaanyị ewo Oriakụ Lady Teresa Okpechi Ugeji eje mba nke izizi ọkwanụ nwaanyị ọma amụrụ n'Ezinite Mbaise steeti Imo mana alụrụ ya na obodo Ụbakala Ụmụahịa steeti Abia. Lady Teresa Okpechi ayawụkwanụ the CEO Honeybees Press School and the group of companies ịnọkwanụ na mba United Kingdom London ayakwanụ the founder Udokama Igbo Woman Social Club. Kwa Chineke chikwa emekwa ihe taa ụkwa birthday nwa ya nwaanyị ada ya ewụkwanụ Ozioma Stephanie Okpechi adamomi ya ụkwanụ nwaakịrị mara na ihe she won the Little Princess Award na 2019 obere ada mma UK pageant nwaakịrị winiri ya. Lady Okpechi ashimya rịla gị ma ashimya gajiela gị ga-ezinụlọ gị ọfụnụ na mbata nnọọ Chineke ga na-edu gị ọgwụ a ga-akpọ gị okwu Owere pikin ahụrụ m nna anya ashim God bless you, happy birthday, enjoy. Chineke emeela gị eze gbasara m aka Lady anyị eji eme ọnụ former governor of Imo State Samo Mbakwe oge Samo na Chimo ịbata n'ala Owerri Imo steeti webe eji aga mba eburula obi ịma Samo sherela gboo amama mmemme How do people now soon? Ọchịchị steeti Enugu ke Ifeanyi Ugwuanyi ịnọ n'isi ya rịda gọvanọ etoola ndị ụgbọelu steeti Akwa Ibom akpọrọ Ibom Air maka ibido ọrụ na ọdụ ụgbọelu Akano Ibiam International Airport ka ahụ agbapere izu ụka ole ma ole gara aga ịkụgakwanụ achịcha ekwuruchi agbapela anyị ọdụ ụgbọelu arụcha. Ọchịchị steeti Anambra ekelela ọdụ ụgbọelu steeti Akwa Ibom inwe akpọkwa na Ibom Air rịda nwobidoro rụma ọrụ echi gara aga. Ibom Air ahụ ifebatara na ọdụ ụgbọelu Akano Ibiam echi gara aga ma ọ kụrụ nnọọ elekere 9 ke ụtụtụ ọwụ mma nwo ji febata achịkwanụ ha nwụhụ ga na-arụchi ọrụ ike n'ihi na mgbe ahụ rụchi Enugu ahụ nọ nnọọ etiti ala Igbo chụọ nọ nnọọ ndo steeti niile n'ala Igbo gishi Enugu ga-abata Imo ọsịsọ gishi Enugu ga-abata Anambra ọsịsọ gishi Enugu ga-aba akwa steeti Abia gishikwa ya gị ha aba akwa steeti Ebonyi changmahụ ga-arụchi ọrụ ike ịhụ chango jikọtara steeti niile ịnọ na ala Igbo chita na ịrụ ọrụ na ọdụ ụgbọelu Akano Ibiam ka ahụ agbatụrụ ọhụrụ na steeti Enugu. Filling station Akịpaka nri họteelụ Akịpaka nri ịmakwa ọgụtụ n'ala Igbo ịgbanya gbagbula n'ọkụ ọgụtụ n'ala Imo steeti ịgbanya brala n'ọkụ okwu n'anyị na mba Jọka okwu n'anyị na mba Jọka
mmiri izogo ebe m nọ ozodugakwa ebe ahụ nọ ozodugakwa ebe ahụ na mmiri na ha achụbaga mma n'ime ya ọgbakwarara in fact okromi ọrịa mma Collins gozie ịbọọlachi Dennis ịbọọlachi ọrịa mma Lotanna Obi Ishi when that OBJ was the president what did he do? The same OBJ killed Igbo youth in Onitsha. God punish him there. Ekene Owa Ishi Nigeria is a failed state already. Soon Nigeria will be dead state. Ọrịa mma oge fevọ ndewo Nnada Loretta Isho Repkin yari bọọla gị mma ndewo nwanne mmadụ daalụ rie nne ọrịa mma daalụkwa riekwa nne Nneka Susan Ebolachi Temple Uncle Ishi all hail Biafra from here. Oge February kwa mema Piko Ebolachi Lotanna ndewo Ernest ndewo Nnabwe Daniel ndewo the nice Chuksu Ebolachi thank you Obi nwa John mekelekwa gị Mami Stella Man Ishi Nigeria is failed already. Everyone knows about that. We love our handsome brother Mazi Uchehara. He is a wonderful young man. He will show the world what leadership look like when Biafra Republic starts. We love them. Mom Stella Man Kraka. Chidubemi Uku Ebu blind people like you will disagree with him. Or a mommy and man okay saga or a ma Toneski shame Ifeanyi Ogwani Enugu State or a ma Dal delight say Amarachuku Billy Sami Samuel ndewo Enwere muzo shibia Chrissy Odipo Ishi guy, why Imo State government deceive Emeka Ihediora, make number 3 position to be number 1. Very bad of Imo State. Owani mere ya Supreme Court mere owu ikpe obecha ogu mere ya. Emmanuel Okora for Vox Angelica ya Voice of Anglican Church, Voice Anglican orema Ishi nwa were ya gashido bola gị ya rekwa nna gị mma immediately. Obioma ekpe Ishi onye ọma Obioma shi Cyprus in bola Teresa Okpechi Ishi Orevkin, thank you for wishing me happy birthday. Your cake is waiting for you in UK. Ew! Aga m ife je UK je na keki Chineke biko gwa ma ama m shi keki ja last for like 2 months akwa eziokwu na wede ebe ahụ juru nwa oyi so ọ ga na preserve ya biko achọrọ m ịbịa UK bịa ta keki ahụ I want to come. Happy birthday m ekele gị Lady Teresa Okpechi ashimyarịla gị mma nwaanyị ọma keep celebrating ga ada gị nwaanyị yarela nno mma nnowo ndị ọma anyị eje mba ịbụla representing Igbo nation very well na United Kingdom. Lady Teresa Okpechi ya gajiela gị nwaanyị ọma shezinite Mbaise ndị ụmụahịa akama nna aka kama anya jeje makuru nwanne anyị nwaanyị mara ali anyway ọ dịkwa mma ọwụ Igbo ọwụkwa Igbo ahịa ọma eji ere onwe ya na Lady ashimyarịla gị mma ga ada gị elekpa di gị ga di gị ji mee nnọọ calculation oke ga ịmụ nwa gị mụzie ya birthday gị ọ gbakwara I would like to have such calculation biko emega agwa m formula ga di gị ji rụọ masị nnu ji mụọ nwa on your birthday so that ka m nwekwa n'otu nwa m ịga ma ya ga na-celebrate ka birthday ịghọtala a very good thing. United States of America Chukwu ọgarịla gị mma Prince Elono, Prince Sopuruchi Elono, Prince King Solo Onyoma na Switzerland. Ezi enyi nwanne dị na mba na Switzerland. Elenu King Solo eleke mega. Elekwanu maka ọzọ wanụ na dawe ọzọ datin kelela m ọzọ Prince Solo emisi ekwela m kelekwala m ụmụaka gị Sharon na Chantel Elono ashimbiarịla nọ mma ndị meji eje ndị meji aba na Switzerland. Emeka Ishime Ole Ochonogos family. Emeka onye ama meje mọnụ o. Emeka ọkpụkpanya oyi wizard. Emeka Tokotri. Yakuma Amori Ishime Ole Ewelike.
o deberekwala o itazidebredi ọchịchị mba Amerịka ke nwanne anyị nwoke ịwụ Maazị Donald Ọnụkwube Trump ịnọ na isi ya ekwuola si amachiena ahụ ndị ọchịchị iso mee nrụrụ aka na ntuliaka elu emere na steeti Kogi na Bayelsa n'ọnwa Nọvemba afọ 2019 amachiena nwu ịbata mba Amerịka nakwa ndeke imega ịplanigakwa ime ntuliaka elu ime nrụrụ aka irigi elekshọn a ga-eme na steeti Edo nakwa steeti Ondo n'ọnwa Ọktoba anyị jeje ịba ime ya. Ọchịchị mba Amerịka ekwuola shi enyena nwo visa ban ịbata na mba Amerịka. Onye mara ya iwu ewukwanụ onye odeakwụkwọ steeti Amerịka ewu Mike Pompeo wu onye ịmara ya iwu ọchị ndị ahụ a ga-enye nwo visa ban ịbata a ga-amachi a ga-enye nwo visa ịbata na mba Amerịka maka agba ọjọọ achọpụtara nwokpara na ntuliaka elu ahụ emere na ọnwa Nọvemba afọ 2019 na Bayelsa na Kogi. Achịkwanụ ndị ahụ emeghụhụ uche ndị mmanụ emecha n'uche nwoje kpụọla ndị nwo chọrọ ndị ahụ ejeje mee nrụrụ aka kwagharịa ha uhu uche ndị mmanụ ndị ahụ chịkwanụ ndị mba Amerịka chi nwa ọchịchị Naijiria nwa ahụ gbakọga aka nwa ahụ rụkọga aka na aka ịhụ chi eweturu nrụrụ aka na ihe gbasara ntuliaka elu chi eweturu nrụrụ aka mmebi mpụ chachụlara kọrọpshọn chụtụsacha kọrọpshọn n'ala anyị chọọkwa n'ebe ndị ọchịchị nọ ka a ga-echi ebido ya chi onye ọchịchị ọbụla achọpụtara chi o nwere aka na nrụrụ aka otile aka na rigin eji rigi elekshọn steeti ọbụla chi agaghị amachi ya ịbata na mba Amerịka gị na wuru onye ọchịchị ememe elekshọn gị iche chi enwere onye amachiri maka o so rigi elekshọn my brother gaala kpoo ụyọ gị hafụ ndị mmadụ nwa eji aka nwekpọgo vootu INEC agụọ ya mana akpọhụ ha aha ndị ahụ amachiri akpọhụ ha aha nwo mana obi m gbaga m shi one ịjọkara udele njọ n'ala Naijiria daman ịjọgagakpa njọ ha nwoke ajọ njọ aga m akpọ ya ahụ mana nwoke ajọ njọ ahụ obi m gbaga m shi aha nwoke ajọ njọ ga-esorịrị n'ime ya n'ihi na ya wụ the chief riga anyị nwere na Naijiria abịa onye je rigi elekshọn anya mbara mba anya korokoro eyes ọ nwoke ajọ njọ anyị agbaga first obi m gbaga m sị aha ya ga-ana mana mba Amerịka enyeghị anyị aha ndị ahụ nwo ịmachiri mana akpọrọ hụ shi elekshọn ụka emebede eme na steeti Edo chetikwala ha aha ndị ahụ nga ahụ. Izuchukwu ọka ishi why live hope anyị ama ma aha hope ọnọ ya ma ọ nọhụ ya aga m akashi aha hope nọ ya aga m akashi aha hope nọ ya nna ọpụ ndewo Chibike ekelekwa gị David ndewo ashimbiarịla nọ maka anyị na-agakwa n'ihu okpuru ohere ọgaranya kakwala m nka olula maleya ọgaranya emeka ụmụ Biafra gịnị ka m ga-enyunu onye nwe anyị nye amamihe zuru oke. Gerenụ ọkwa otu IPOB na Malaysia ji ohere na-echetala ụmụ Biafra niile gbasara okwu onye ndu otu IPOB iwu Maazị Nnamdi Kanu kwuru shi enweghị iherita emume October 1st n'ala Biafra afọ shi onye ọwụla ekwekwala nwa ya je gaa machini eji aga nwa ejeje eme emume independence ala Nigeria. Maazị Nnamdi Kanu shi a ga-enwe lockdown n'ala Biafra shi emume ahụ aha ga-enwe isi n'ala Biafra afọ shi onye afụrakwala je gaala ndị iro Biafra machi shi onye ọwụla nọrọ imiyo ya shi onye afụrakwala eji na 1st October 2020. ndị tili aka n'ọkwa awụ Maazị Anthony Obilo National Coordinator IPOB na Malaysia
nakwa Chris Mgbaṅụrị ịwụkwanụ Akuruyo na Malaysia. Ka anyị merie ndị iro ndị na-amaghị Chukwu, jide ha zọgbuo ha ona. Maka ahụ announcement issue from IPOB Malaysia. Enwekwa announcement ọbụla ịchọkwara shi anyị mee na gị ga-emekwa anyị amara ma o burial ma o wedding ma o any kind of announcement ga-eme Owerri Pikin amara. Ihe agwa ọkpaka omewanne dọkọle Ọrịmma Lotanna Eshe okay, favor issue. Can we know your honor? To next issue, everyone sit at home. Mike, issue, team Osho, the ugly man, Lloyd, the ugly Tinubu. Okay, I know, dear. Gonzalez issue, you are doing a great job. Thank you. Ayale Bechi Joy, Ndewo. Estamako issue confirm. Collins Gozishi, my brother. I hope you got my message as promised. Gozie. Owume Amabemo Gozie Collins Gozie Amabem Ima aka nọ program na in fact ama home ke kaga home ke kaga Ima application no meje use ojile ekwela me mara onye talk ga to me ntokuru to you unless itikwala that Owerri Pikin ma mara shi home ke kaga Maremma Lotanna Ishi is OBJ. Haremma Ugo Sunday Ishi, please tell your governor before Ben Johnson. Stella Man Ishi, what if Imo State government and his groups? Okay. Imo Sonokwa and Sobuano, Jekwana America Jimenini. Our Abuja Kuje, Jekwa. Lotanna Mezishi, my brother, so I don't see him. Trump can never talk about Biafra. Biafra will not come 10 years' time. Rose Osujechi, happy birthday to my lovely sister Teresa Obechi and her daughter. Wishing both of you many more years of good health in Jesus' name. Amen. Emmanuel Okora for Vox Angelicana Ishideshu. First of all, Chofula Buarena. Chidedumukwe Bishilotana Mezu Arema. Frank Paul Ishi, the same thing happened in Imo State. Okay. Chidubemu Ukwe Ishi baby Sabu Arema. Emmanuel Okorafo Ishi, you always make me feel like I'm in Owerri each time I watch you. Very humbly, very informing, very current. Ishi Kennam Ochie. I'm just I'm a pikin. Ruben coaching. I'm go boom boom. Arema Ugo Sunday Udodrekwagi. Ekene always show the king. You don't want to come to Istanbul talking. No nye ma akwụkwọ aga m abịa na lekọkwa na anya my man nọ n'ebe ahụ na ọ bụ Ike ụbọchị enwe ndị ọla nyere m akwụkwọ aga m abịa ya bekwado iri ji ma wee dọk ma igbu ha ụzọ I will come there na Nweze ejile efula na mba. Teresa Okpechi Owerri Pikin, you will come for special consultation and will give you the formula. Okay, formula age amụnwa na birthday gị nsogbu anọ. When I come to eat the cake, ya husband gị ga-akọwala m. Prince Oelano Ishi Owerri Pikin, don't go, no talk biko nsogbu anọ. Tochukwu Amechi Ndewo Ishi original Owerri Pikin, I greet you, bro. All my fans, I love you all. Onujememi Obioma. Because of you, I always want to come and minister the information of God to you. Uchenna Jiakubeze Bola Chirobert Oriako Ndewo. Oge Orema. Anodo Ishi nwanne, come Istanbul, I will welcome you. Nna nyemano invitation, there is no time. Match Mazi Nnamdi Kanu she or Mazi Nnamdi Kanu gwara ndị Afenifere or she match your words with action. Ya ukine ekwu kana eme ekwu eme la bush ekwu eme. You are the living God. Is there no one like you? Frank Paul Ishi, you are doing great, brother. Thank you. As a question, John Smith Ishi, we don't want ghost banning. Trump should give us names. Though 12th October is okay, it will be tough to
to ear and rough to eyes. Owere Pikin, one love, Siomi Smith from Dakar, Senegal. Orema, Emma Edishi, I'll invite you to Enugu next month at Toscana Hotel, Independence Layout to be live. But date is not yet fixed. Orema Nsogbuano, Emma Ede. Chidubem Ukwu she supported IPOB. Orema, I love IPOB. One on Eze Chibu Eze. Orema, let us move forward. Ka anyị gakwanu n'ihu, ka anyị gaanụ n'ihu. Ke Uchehara of Umuokodo Umudibia Nekede. Ukoha Ochodo. Eddie Williams. Mimi Chris Ndewo. Ọṅụ adana n'etiti ụmụ akwụkwọ steeti Anambra, ụmụ akwụkwọ sekọndịrị na praịmarị na steeti Anambra rịda ebidohuru agụmakwụkwọ na echi gara aga Mọnde ka ebidohuru agụmakwụkwọ na steeti Anambra ka enwebakwana ugbulaka na ụtamụ ke atọ awụbara ahụ n'ime tamụ eji agafe ogo ọhụrụ. Ụlọ akwụkwọ niile kwadochara nnọọ onwe nwo maka mmepe rịda onye ọwụla nnọọ elega ahụ okpomọkụ ahụ ụmụaka ya wee chekiga ahụ body temperature n'ime nga ahụ kwanụ tupu ga aba enwere ebe ede akwa aka ga akpọtụcha ncha nwa aka ma iriri ihe ma iri ihe ma iji iri eri ma enwere ka iji iri ga akpọtụcha docha nwa aka gị kpọtụcha nwa aka abịa pịsa gị nwa ha eji apịsa iride imi apịsa gị ya aka ya ekporo gị ọkụ aka ga-eji ya sanitize chaa ihe ọchachacha nwa aka gị ga na-akpuchi imi gị na-abaga na ebe ihe ọmụmụ classroom gị nara ime classroom onye ọbụla na-agba ibe ya ọtị a na-agba ibe ya ọtị oche apụkujecha achị onye ọbụla gbama n'onwe gị ọtị ya ka ahụ eji akpọ social distancing. Mana ụlọ akwụkwọ ke steeti Imo anyị amabe mmanwụ o ji ebido n'ihi na ọchịchị steeti Imo ekwugo okwu fumigation ya wee ịgba ọgwụ mgbochi na ụlọ akwụkwọ niile nọ na steeti Imo. Agbakwanụ ndị nkụzi agbacha ha na fumigation ahụ na-ebido mana ndị nkụzi steeti Imo ndị nọ n'okpuru IMSUBEB ya Imo State Universal Basic Education Board gbara aka chiga steeti Imo ọsọkwa gị jee gbaa tụsasịa ya n'ụyọ, ọsọkwa gị jee gbaa red n'ụyọ, ọsọkwa gị jee gbaa sniper n'ụyọ akwụkwọ ndị ahụ. Enweghị ka anyị bidoga chike mma ọnwa Maachị chanwuhe enwebe akwụbenwu ụgwọ ọnwa nwo chọtụtụ n'ime nwa akwụbenwu ụgwọ ọnwa nwo akachiga steeti Imo na-ekwanụcha nwere ike wuru ndeke enyochabe ndeke verify ibe n'ihi na emega workers verification payroll verification na steeti Imo. Onye isi ndị nkụzi na steeti Imo anaghị ekwuchi ngwa ya rụnụ ha ọwụ ndị nkụzi niile na kansụl nga ọkpala chenwebe ka akwụrụ ụgwọ ndị nkụzi praịmarị skuulu niile na sekọndịrị skuulu nọ na kansụl nga ọkpala chenwebe ka akwụrụ ụgwọ gịcha anyị hụ jikere anyị hụ ji emepe ụlọ akwụkwọ chi gị gbachaa fumigeticha skuulu ga-eji n'aka gị jeje emepe ụlọ akwụkwọ kụzima na ụmụaka ebe ị ga-ekwu anyị ụgwọ gịcha agụrụ hụ ụwa anya akpa ihe chere ọha mere skuulu ebidobe na steeti Imo ndị nkụzi shi aka ji nwụọ ụgwọ chenwebe onye kwụkwara m ụgwọ anyị amakwarụ ma ụjọ ọkpụga nwụọ ime ngagharị iwe n'ihi na steeti Imo gị jụma ndị mma na ajụjụ ya chi biko awụ m civil servant achọghị m ikwu awụ m civil servant onye kejichikwa n'ike kwuo ya chi akpọla aha ya. Ndị ọchịchị anyị ewerela ndị niile arụgala gọọmenti were nwụọ fichaa okpuru nwụọ enwe makwa ka ekwufu ụka ke na ahụhụ ọ ga-ekwu ya chi ole awụ m civil servant awụ m onye ọrụ obodo awụ m onye ọrụ gọọmenti mmanụ arị mma ikwu ụka arịkwanụ nga nwochi amna kwuru ọha mere ya ejijiri ọcha aka nwa ụgwọ nnọmara erikpa ebe ọnwa Eprel afọ ọ na-ejiri eneji na IBC ụyọ mgbasa ozi steeti Imo IBC ebe otu nwaanyị eji arụ na IBC ewu Oriakụ Eliza aha nwaanyị ahụ Oti
Ngozi Oti or something like that, but aha ya wụ Oti. Nwaanyị ahụ mụrụ nwa ọhụrụ ya shike mgbe ọnwa Febụwarị nwa ha kwubeghị ụgwọ ọnwa nwa chọọ nna ya ego ya hụ jirila makwana onwe ya lemakwana onwe ya ọmụgwọ. Ohe nwaanyị ahụ ji ejejede n'akara Facebook ya aka o dechara n'akara Facebook ya onye kọmishọna ọrụ steeti Imo ịwụ kọmishọna mgbasa ozi steeti Imo ịwụ Maazị Declan Emelụmba ashị onye Director General IBC hụgba nwaanyị ahụ ajụjụ ọnụ kweri ede kweri nye nwaanyị ahụ shi nwaanyị hụ ji agbaga ọchịchị ịkwụga ya ụgwọ ọchịchị hụ n'okpuru ya hụ sachiga ha macha ahụ wee civil servant ha ekwesịghị ịnọ na-ekwu ụka anyhow. Nwaanyị ahụ shi ihe ya hụ na kwuru ọwashi ya hụ kwuru shi akwụbeghị ya salari ya kemgbe ọnwa Febụwarị ha ahụ wee April nna ha kwụbeghị ya ụgwọ ashi oke nwaanyị ahụ asa akweri ahụ shaya ha arịhụ sọrị ihe ya hụ kwuru ahụ wee eziokwu nwa ele de destin shi oke rịhụ remorseful irihụ dị sọrị maka ihe ijiri ejeje kwuo si babela lụọ aha ọchịchị Hope Uzodimma edila gị edi mmịma na ihe mega nwechanwu ha arịghị oke with response ya nwenye nwaanyị mmanụ Vivian Oti wa aha ya nwenye ya the indefinite suspension enyeghị indefinite suspension. The woman wụkwa na barrister kemgbe ahụ akpọghachibeghị ọrụ echi nwaanyị ahụ bịara ọfịs onye getiman emepela the woman ụzọ the woman agbabata ime ọfịs achụọ getiman ahụ imepela nwaanyị ahụ ụzọ ọrụ chiwaanyị ojikwa emepela onye nyere suspension geti ha agbabata ime compound IBC ọchịchị steeti Imo agọ chienwekwa mmanwụ chụrụ onye getiman ọrụ. Vivian Oti na nnunyekwa na suspension niniwe iwe nnụnụ ji nye ya suspension maka o kwuru chi akwụbe ya salari ya chinnụkwuo ya salari ya enye nwaanyị mmanụ m suspension dagaruo taa tụa ọchịchị steeti Imo agbụ tụa gọvanọ ementi asif ọnụhụ nwaanyị ya ịwụ Chioma Uzodimma barista kwa ewere akara ochie ntị a na-emeda enweghị ga ya wee werela ụjọ michaa ndị ọrụ niile gị wuruzie civil servant ịgamakwa a voice full out ngwale na enwere one man oge echi iwu ya rumije ege People's Assembly radio interactive program eji eme n'ala Owerri na Hot FM oge echi iwu ọcha hụrụ na IBC ahụ tupu ya ha afụọ retaya jeje rụmazie na Hot FM before ya bazie Ozisa FM Asọmta Cathedral enwegbula oge echi iwu ahụ adabiela ya ụkwụ o nwere diabetes egbubiela anyị nọ n'ime adabiela ya ụkwụ ọ na FMC ugbula ka ya narịọgo ọchịchị steeti Imo chinwo biko kwụọ ya penshọn ya salari arrears ọ ka ga-ahụ dị penshọn salari ejikọrọ ya fọkwanụ penshọn ya chiọkagado salari na-ejiri ebe like ihe karịrị 25 months ka eji fọrọ arrears kemgbe o ji rụmana IBC ọrụ n'okorobịa mgbana achabiela ya okwu kemgbe ọrụ ga na Hot FM ọ jụghị ahụ dị ihe gbasara ego ya n'ihi na o nwetagwa ego ọ sị mma ego ya ahụ na-enwetara kemgbe ahụ chefuo ọrụ rịta penshọn ahụwụ ka ihe dị ọha bịara bịa kwụọ nwụọ ihe dị ọha 3 months ihe dị ọha bịara bịa kwụọ nwụọ December January February aha agwụcha na ego ya 3 months aha agwụcha na ahịa nwere nna ahụ nakpa eji kejicha ndị biko anyị ka ịchịkwa n'ukwu ụka ụjọ akpụ ya chara ahụ civil servant nwa na-akpagbu onwe nwa ahụ ọhịa mere skuulu emepebe na steeti Imo ọgụtụ na Imo steeti Imo anya brala n'ọgụ ọwụkwụ nai na mba Ajọka ụkwụ nai na mba Ajọka ụkwụ nai na mba Ajọka ụkwụ nai na mba ya dị mma Aremma Lotanna Mezunna Buesho Owerri Pikin, they are paying Imo State teachers. If not, let them come out and talk it. Aremma. So kem kwuru na ụwa ka mkpụ ga-abi nsogbu anọ. Continue. The Prince Chima, well done Owerri Pikin. They will Lotanna Mezu Owerri Pikin. Those teachers in Imo State are criminal. Igboga teachers Imo State criminal. Aremma nsogbu anọ gaa n'ihu.
Anyam Awodishi, why are you not reading my message? Owere Pikin for times you have been avoiding. Biko kwa eme kwa ma avoid the message gị. Ina obeshi agụọ na nke. Sorry my brother, emana ore kwa n'izi kwano. You saw my man, Awodi, onye kem. You saw my man ndami. Biko ewekwala m iwe my person kam highlight ya message gị na screen ka obi dọkwa gị ụtọ. Ndewo anyị ekuga nna ọrịmma sorry enwe ka idere before m agụhụ debata ha anya ọzọ aga m agụ ya kọpịa ya pest hu ya ọzọ ndị sorry for the skipping. Onye ka aha amefula isho Owere Pikin, good morning. Today is my 1-year marriage celebration with my brother. Today is my one marriage. Hey. Orema, congratulations to you. Hena how will you celebrate? Like God will prosper you. Ndewo yarela gemma gena your brother Odoguwa na Nambise ndeko dive na chi hande mbisa hu jazo okpokpo ahụ weziokwu mbise nwere mmadụ. Orema lotanna orema isagaman Frank Paul Eshi, when I watch your program I miss home but I don't want to come back. Please don't come back. Imates onyerikam Ishi Pikin nwa who they call you Ochie. Him no say you still the suck nene abeg. Orema Emmanuel Okura for Fox Eshi inwe nwa because Uji na aboshi woto. Orema Ishi, my maternal home is Chima Ihiagwa, just at Okpuru Uji 3. Iwo okay, what ala hem kara. Amara nna m Okpuru Uji nga ahụ nga ndị ọgọ anyị. Uji nga ahụ aka ụmụanụ kam nga ahụ. Amụrụ nna Chima, aha m ewu Chima, amụchara ụmụ Chima niile. Ọkpa heshi jejere. Aremma Onyinyechi wetala m charger laptop me ewetala ọkụ immediately. Aremma Toneski issue, you need to enter school so you can educate yourself. You don't know. Aremma Manukuga. Okay. Eddie Williams issue nwanne nkem. I salute you. You are watching from New Delhi, India. You are doing a great Aremma. Chris Odekbo. Why is Ijele not coming on your show again? Are you fighting? Arema Mimi Chris Owere Pikin, you are doing well. Eddie ndewo. Kanyega konnehu. Mandoke bukwana shabara buro. Mandoke bukwana shabara buna. Abadali kwa kode bumaye. Awai walema oyeti lolu. Mofi patwe kode buru. Awai walema oyeti lolu. Achi. Oke chupeke ekwelamo. Oke chupeke abiduzu bie one of yapa. Oke chupu. United States of America. Oke chupu agarela gemma. Ejayo. Oye. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buna. Abadali kwa kode bumaye. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buru. Mandoke bukwana shabara buna. Abadali kwa kode bumaye. Awai walema oyeti lolu. Awai walema oyeti lolu. Yakuma. Friends, Ifeanyi Ogbonna. Okosisi one. Yakuma. Orejela Itazirejidi n'okporo ụzọ si Ọnịcha Jema Ọka steeti Anambra Mkpọ ka otu onye ịkpụfuru ndụ ya mmanụ abụọ emerụọ ejigboro ahụ na ihe mberede okporo ụzọ imere n'ụzọ n'ihu Jadon Shopping Mall Mkpọ ebe ụgbọala tanka mmiri ijiri nnọọ jeje kpọkara keke na pepe. Ụgbọala tanka eji apa mmiri jeje kpọkara keke na pepe lee ndị keke na pepe ahụ gbuo otu onye n'ime keke na pepe ahụ merụkọrọ ọ gbara ara. Akụkọ nnachi ụgbọala tanka ahụ gbaga nnọọ ọkụ na-agbashi ike na chọchịa jeje mee overtake. Nga ahụ ọ na-achịa mee overtake ya ele keke na pepe ịgbaje n'onwe ya lee ya kpọkara ya erejie ozu adọrọ mana nnọọ emerụọ
Aremma Emmanuel Ografeshi, you see why I called you my Nnamoche Chima. Okay, Sammy Lion. Okay, Sammy Lion. Okay. Aremma. Robert Oriako, Eshi, please became block Oletana from this forum since he opposes anything we are saying. No, I will not block him. I'm the habit of a block man. The only thing he made come and make blood money without killing person. No. But Onyola is free to his opinion. This is why it is a democratic dispensation. Onyola has their diverse views to issues. So Ojeme na n'ihi onye akpọmụ ụwa anyị amara na kewa ụwa onye kwumakwa n'eziokwu anyị amara na kewa eziokwu onye kwuru ụka mmanụ niile ekwecha na ha ahụ o kwuru o nwere ike ajọ sụrụ ha ekwegachi ya kwuma nọnsensị ahụ o kwuru so ọkakpa mma ya jikwa aka ya nyeme anyị his own part of the story. So we are not going to block him. We enjoy his stay here. Aremanda Roberto Riako. Elgo boss Omeka Agu Ishi Jele Abala Ben Johnson. Arema Educhin Kisha where picking is time you block this Lutana here because he's talking nonsense. Because Nagidenia Biko can you have it ya? Biko happen here. Makoola very soon he will see the truth and he will say the truth. Makoola we me show picking right on. I love what you do. Chukwu okike abia magozie gi nonyere gi ise ndewe Makoola. Frank Polish, I always feel ashamed to say I'm Imo State. Anambra State are far better and doing well than Imo. Oremma. Stella this intimidation of Nigerian government, you can see how Edo people are behind their governor because of the good job he did in Edo. Teachers and pensioners are very happy. All their wages owed by their past governors has been cleared. It rests. The governor should look at Edo governor way of working. Governor state Imo Shihule Obaseki iji arụgo ọrụ mana hope jiri ebe ahụ jide gbanwochi nwa chufu Obaseki tiga ize iyi ya mo Aremma Mazi Uchehara Ishi Imo State is in almighty mercy. With Uzodimma's administration. Aremma Lutana ndewo. Febu Valo ndewo Njaba Priska Odok ndewo Ugochukwu Baselo Ashimbiarela Nnoma ka anyị gakwanụ n'ihu One of Japan, you can man of all. One is living up for one of the hour. London base. Mrs. Chipule, explosive Ndama, USA. Ndama made money Santo official. Aremma Lutana edemana akụ maka onye ọbụla ka ikigachi anyị apasma referendum eji achụfụ ya. Please, what did I do to you people? Please, we are brothers. I don't know. Obi ajọ mana Lutana gị hụkwanụ kewe eziokwu kwuo kwuo ọwụghị na-alalu those teachers ahụ criminals teachers tichiri gị eji nwa ụgwọ ọnwa a na-ekwuchi eji nwa ụgwọ ọnwa ka anụ na-eri akpọga nwa criminal ele ị ga-efe ilu shempa gị wee teacher nọrọ ejide ya ụgwọ ọnwa ekwumachi eji ụgwọ gị shampa ga ahụ wee criminal for ikwuchi eji ya ụgwọ. My brother think now onye shahere mma Heremma ga-eru ya aka gị nkwanụ ha ọjọọ shahụ ri gị mma ha ọjọọ ga-eru gị aka onye shi imi nkịta rị ya mma ya here hụta ha onye achọ
kọfụ my brother ọwụ ihe m nwere ịgwa gị agaghị m asị gị kwuo chi Hope Uzodimma gbaliga ọwa ọgbaliga ka ahụ nọ gị aka ndewo ọrịa mma ka anyị gakwanụ n'ihu kanayo arịkwame mma ka anyị gakwanụ n'ihu enwekwara akụkọ ọzọ ịkpọ ọkụ n'ọnụ taa Arịmma o deberekwala itazidebredi ndị Yoruba ịnọ n'ala bekee emeela ngagharị nkwado gochikwanuchi anwahụ chọrọ inwere onwe nwo fụọ n'aka Naijiria na-anọrọ na onwe nwo rịda obodo Oduduwa Republic ma ọkwanụ Oduduwa Nation Chike Naijiria aha agwụla nwo chi Naijiria aha akụọla afọ n'ala chi Naijiria hụ na wu ebe dara ada ndị Yoruba ịnọ na mba ala bekee chanwa hụ na chọrọ isi na Naijiria afụ jeje nọrọ na onwe nwo Chike Naijiria ahụ agwụla And do this. Anahụ nakpa oshi jejere ihe ewu ndị Yoruba ịnọ na mba UK mba United Kingdom achịghị ike Naijiria aha agwụla nwo chi ndị Britain ya wu ndị colonial masters Naijiria hụ nwoke wa Naijiria chi ike aha agwụla nwo ịnọ na Naijiria
changu ha chọhụcha Nigeria ahụ gboju ahụ wee scam na-ekwukwanụ shi 1914 amalgamation ahụ Lord Lugard mere chịkọta Northern and Southern Protectorate na 1914 cha ahụ enweghị isi nchịkọ achịkọrọ ihe niile kpọọ onye niile Nigeria changu ha chọmahụ shi ekewa ya onye ọbụla jezara aha nna ya changu ha chọmahụ Nigeria ike agwụla dibịa ụwa ike agwụla n'akụkụ isi oche kansụl ọha ukwu steeti Ebonyi ka otu onye uwe ojii ịrụtara nwa amụrụ ọhụrụ n'ọkwanụ abalị abụọ 2 day old baby ka onye ahụ ịrụtara nga akpọsara ya n'akụkụ fence enweghịkwanụ onye ama iwu onye kpọsara ya ma ahụkwanụ onye kpọsara nwakịrị ahụ nga ahụ ndị uwe ojii ahụ nakuru nwa ahụ kujie na ndị ministri okwu ụmụ nwaanyị na mmepe ọgbọ ọha ewu Ministry for Women Affairs and Social Development ọwa onye nwojeje kujie na nwatakịrị ahụ gbulaka Maazị Godwin Igwe ekwukwana shi enwee na oke amụọ akpọsa sha ha akala nkụ ebe ahụ sha amụọ akpọsa ha akala nkụ mmanụ mụchara nwa 2 days ga-ekuru nwa je dọsa akụkụ fensị ọwụshi ọnwụrụ anwụ ọ gbarara looking at all of them he must killing go to it. Looking at all of them he must killing go to it. O deberela itazidebredi n'okwu ahụ Obasanjo gwara Bubu sha Nigeria ha daa na mba n'okpuru ọchịchị ya obi ọchịchị ala anyị azaghachila aka chiburu Nigeria ewu Chief Olusegun Matthew Aremo Obasanjo n'okwu ahụ o kwuru shi ala Nigeria ahụ na-awụ ebe dara mba na ọchịchị chala Nigeria ahụ na ha wu isi obodo ndị ụbịam headquarters poverty n'elu ụwa n'okwu ahụ onye enyemaka mgbasa ozi onye isi ala anyị Muhammadu Okechukwu Buhari onye enyemaka ya ewukwanụ Maazị Garba Shehu ekwuola chi Buhari ahụrụgo ọrụ iwulite Nigeria ma wetakwa ịdị n'otu mana Obasanjo ahụ bịara nnọọ bịa na ahụ onye isi nkewa Obasanjo ahụ bịara iweta nkewa na Nigeria si ahụ divider in chief ebe Buhari ahụkwa commander in chief of Nigeria's development and unity Obasanjo ahụrụkwanụ divider in chief of Nigeria ọchị Obasanjo ahụ ekwesịghị ikwu ụdịrịụka ahụ hụkwuga ekwesịghị ikwu ụdịrịụka ahụ Obasanjo ahụ megala Buhari ụrụ megala Bubu ụrụ ihe niile Bubu imega Obasanjo ahụ emefuhụ ahụ mere hụ ji emegala Bubu ụrụ akpụga Obasanjo anya hụwụ ịnọ na-eweta atụmatụ kpeshi egbo ụfọdụ mkpa ndị chega ala Nigeria aka mgba n'ihu mana Obasanjo ahụ enweghị solution ọbụla ha eji eweta ịhụ nọ na ahụ mmụọla ha na-akatọ ọchịchị Buhari na-akatọ ọchịchị Bubu maka Bubu ahụ mega ọfụma karịa ya nwawu Obasanjo ma Obasanjo ịnọ ọchịchị kama Igbo Igbo o nwere akụkọ Chima kọla akụkọ mere obodo ụmụ anụmanụ Chima akụkọ onwe ya akịrị na abọ ndị a na-azọgeze ụmụ anụmanụ akọ mbembe gbakọ o deberela na steeti Imo. It has debered in Imo State. Onye bishọp inwe ụyọ okpere Christ Victorious and Life Revival Mission Owerri ewukwanụ bishọp Ụzọma Emmanuel akụsuola akachiga steeti Imo ewu Ndanyi Hope Uzoremma
aga ya ugboro abụọ kwuo si aha amahụ mkpa ndị steeti Imo si aha amaghị kpaga ndị steeti Imo si ahụrụ insensitive to Imo State people's plight. Ya jụọ Uzodimma shi ego ohu ji ejeje mefuo jeje zụọ nnọọ ụgbọala jeje keela ndị kọmishọna niile ọ họpụtara na steeti Imo na ndị enyemaka ya niile nakwa bọọsụ ndị ahụ ọ zụrụ chi ga-akwọta ndị ọrụ steeti Imo ọrụ chọwụ ya uhe hewu mkpa ndị steeti Imo chi ihe ndị eno o ji eje zụọ cha ya wụkwachi ụgbọala ndị ọ zụrụ nye ndị ahụ hụ ọwụ jọrọ njọ chahụ uhere mma mana enwere ihe eji emesu bifo na memaka so ya chi eji emesu ihe ka mkpa na mema ndekọ ọzọ chi ndị ọrụ steeti Imo aka ji nwa ụgwọ chi ọtụtụ ndị ọrụ steeti Imo na ndị lara ezumike nka chi eji nwa ụgwọ jikọcha nwa ụgwọ ha ejeje pafu ego eje azụ moto eke chọwụ ya mkpa ndị steeti Imo gbulaka chi ụzọ anọghị ọtụtụ ebe na steeti Imo chi ụzọ ha anọghị ebe ahụ ha ejeje na-azụ moto chaka ha egochila ndị Imo chie Hope Uzodimma ahapahụ ọdịmma ndị ọchịga n'obi chaha ahụ agụ ahụ ga-agụgbuo ndị steeti Imo ya chi Hope nwujishi ike were ego niile ndị ahụ o nwere ya rụm enwere moto ọ chọrọ ịzụtụbọ nwere ego ahụ ji kwutuchaa ụgwọ niile o jikọrọ ndị lara ezumike nka pensioners nakwanụ ndị ọrụ obodo civil servants steeti Imo chezu moto ahụ aha wuo ihe kwesịrị ime ugbulaka mana ha azụọla ha azụọ eji ịbanụ nnamọkụ ụfọdụ nọkwara na Abuja ụfọdụ nọ na Surulere Eko ụfọdụ nọkwara n'Ikeja ọgụsụ na Zamfara Igbo igebukọ mpe n'ala semesema agbalagba achọ ọgụsụ na Kogi Igbo igebukọ mpe n'ala Amadi Ikpechela beje gị ọkọcha na Nsụpara kama gara ịdọchiri Owerri kama gara Ọnịcha nwata jecha high institution n'Ọnịcha yabame na-aga nwata jecha high institution. Aremaniam Awadi Wagalutan Shia, it is high time you stop all these attacks on people whenever they say their opinions. It's not helping matters. Lutan Nenuna nọrọ n'onwe gị mmanụ kwuola ga hafụrụ onye ahụ ha o kwuru gị kwuo nụkwa nna ka gị nwa hafụla gị ihe kwuru biko don't attack anybody, let them say their mind. Biko eji m Chineke arịọga gị why him Batlomi Onyebuchi Otekwelechi, everything that happened in Nigeria is not a surprise. Very soon Nigeria will become a history. Igbo kwenu ishe guy how far he don't take Igbo kwe ndewo. Magnus Amachukwu ishe how much was dollar when OBJ was president and how much is it now? Leonard Ahanano ndewo ishe my man you too much. Chidubemi Ukwe Buishowere Pikini, please pay and play that protest again. I don't worry, I'll play it before the end of the program. Toneski Buhari has died, unless it's Buhari's ghost. Alright, Kingsley Uche Ishi, for now, no information. Okay, got Manukuga. Alright, please share that to do the video wide. Alright, Lutana, alright. Okay, Mom is still a man. The best thing I have seen Yorubas have done for a long time, and then they kind of brought down that zoo. I'm so happy to see these Biafrans. Biafrans should be happy now. May God bless Mazina Nekan and IPOBs and rest of Biafrans who are fighting for this freedom. Emmanuel Okura for Vox Angelica Nation. Now is morning. They are yet to see the truth. Biafra is the solution. Nigeria can never be good. It is beyond redemption. So to your tent, O Israel. Arema. Can you get one on here? Can you get one on here? Arema Izuchukwu Aka Isha Obasanjo did not bring killing in Nigeria,
Buhari brought killing. Obasanjo didn't bring terrorists in Nigeria. Buhari brought terrorists in Nigeria. Nothing good come out from Buhari's government. Orejiela it has regidi. Ndị uwe ojii na steeti Ogun anọrọ na echi gara aga nwụchie mmadụ anọ ndị mmochukwu gburu otu onye uwe ojii na ebe akpọga Dalemo Sango na steeti Ogun. Akụkọ kọrọchi onye uwe ojii ahụ na otu onye ọkwọ ụgbọala tanka nwega nsogbu. Onye ji akwọ ụgbọala trọk nwega nsogbu ebe ahụ. Ekogide n'ahụ onye trọk draiva ejeje kpọọ ndị achịkwanụ ndị ewu ndị eji akụ mmanụ he ohe nwo specialized ewu ndị street boys thugs ohe nwo kpọga nwo eji akụ mmanụ he akpọnụ nwo shinwo onye tanka akpọnụ ya shinwo bịa enwere onye polisi ndị polisi nyegami nsogbu hia ndị aba anna dara otu onye polisi ekuku onye polisi aba etiti ọnwụ na ndụ mma mara ha emega onye polisi ekubie ejidekwanụ ya wu ndị ugbulaka anọkwanụ hụ n'ụyọ itiri ndị uwe ojii asha emecha nchọfụta ịgbasara ọnwụ onye uwe ojii ahụ amarakwanụ kpe esi eme kpe ndị ekugburu onye polisi na steeti Ogun ikpe. O deberela Itazidebrede. Senator Ali Ndume Ishi Borno South steeti Borno iwụkwanụ onye isi Senate Committee eji ahụ maka ndị amị ya Senate Committee on Army ekwuola shi ịhafụ ndị omekome Boko Haram ejide n'ọnọdụ amnesty n'ọnọdụ nnwere onwe na mgbaghara shagharịhụ mma ma otu shayahụ akwadoghị ya onye sinetọ ahụ dụrụ ọchịchị ala anyị ọdụ shinwo ọwụ ihe jọrọ njọ ịrọhafụ ndị omekome Boko Haram ejidere n'ọnọdụ shi arụzigharịala nwo sharihabilitetiela nwo n'ihi na ha ọchịchị Naijiria megbubula ka na-awụ ndị Boko Haram ọwụla ejidere nwa akpọrọ nwo jeje doma nwa otu ebe shahụ rehabilitation kampụ shangmahụ rụgharịga ndị Boko Haram ahụ na-amụchila nwo aka ọrụ nwa mụchichana nwa aka ọrụ heleta ọnwa isii gaa nwa hafụ ndị Boko Haram ahụ jenye nwo shọpụ shangmahụ na ọkwa ndị baba shangmahụ na ọkwa ndị telọ shangmahụ na ọkwa ndị nwere ọrụ aka chọchana nwa ego ndị enye 20 ndị enye 100,000 ndị eje mepela nwo shọpụ ndị azụọla nwo generator klipa chimoji ekpimishi shahụ rehabilitation ha ọkwanụ ndị ejidere na imega Boko Haram igbuga ndị mmanụ. Senetọ na-akwugashi ahụ ga-aka mma chi ejide onye Boko Haram akpọọ mkpọrọ Senetọ Ali Ndume na-adụrụ ọchịchị Naijiria ọdụ kwuochi ego ndị ahụ eji emefu iji na-arụgharị ndị Boko Haram iji na-arehabiliteti nwo n'ihi na enwere m ọchịchị Naijiria ikwuruchi ime isi otu onye ndị Boko Haram each of them ahụ ji eri 5,000 naira a day na rehabilitation camp nwa ahụ shọwụ ha eji efidi each of ndị Boko Haram nwe rehabiliteti ga shọ 5,000 naira a day ka eji enye nwori ọ gbarara. And the last time ebe 605 ka ereliziri na steeti Borno headquarters ndị Boko Haram. So Senator Ali Ndume a na-ekwuchi ahụghị imefu ego chi ego ahụ eji arụzigharị ndị ejidere nga nwomega Boko Haram chọọ ga-aka mma ewere hụ eji ya jejenye ndị ahụ niile Boko Haram nyere nsogbu ndị ahụ Boko Haram ịlalụchara ịchụfụchara ụyọ nwo ndị ahụ Boko Haram ilere ezinụlọ nwo wipe ọhụ out ndị ahụ niile wụ the victims of Boko Haram attack shewere ego na je compensate nwo jeje marakpa a ga-eshi eme nwo obi arịkwanụ nwo mma sha na-ewere ego na je enye Boko Haram eji ya rehabilitate ndị Boko Haram
shio ndị ke na ịnọkwa n'ebe iwe ga na-ewe nwu n'ihi na ọnwa gara aga ndị nọ na IDP camp ya internally displaced people's camp ya wu ndị ahụ Boko Haram chụtụchara Oyonwo lalusacha Oyonwo gbuo ndị bekee nwo gbucha ụmụnne nwo gbuo ụmụnna nwo enwe makwa ha ebe nwo ga-enọ enwere otu ebe a bịara bịa kpọkọsacha ozugbo nwo gada nwo ebe ahụ IDP camp ejiri ekwela nwo fuo eji so ndị IDP ahụ ananụshi eriliziela ndị Boko Haram ahụ nyechakwa nwa ego nwochili elu akwa ha ndị Boko Haram gburu ndị nne na nna anyị hụ mee anyị anọrọ ọnọdụ anyị nọ nna ekwebe anyị shi IDP camp anyị nọ fụta kemgbe anyị ji bata na IDP kampụ nna anale ndị Boko Haram udomere anya ọnọdụ anyị nọ a na-awụhụ ndị ọma ashike ma 3 months ohe karị 3 months ọchịchị etiti ahụ ewetabe 5 naira faden nye nwo ọbịabịa jụọ mochi elekpanụ ji erigari elekpanụ si emega ngwa nnọchọrọ ịmụ ọrụ nnọchọrọ elekpa anyị ga-eme na-ebido na-enwe ike bahụ ime obodo ebe nnu si bịa anyị ga-eruchi hụla nna ụyọ nnụ asha ọchịchị etiti ahụ emehụ ya enwe mere wu ijejele ndị Boko Haram ejidere a na-akpọhafụ mgbo cha rehabilitetiela mgbo so sinetọ Shehu Sani si anya ha akwadoghịkwa ka nọ na rehabiliteti ndị Boko Haram chee were ego ahụ jee kọmpasetie mara akpa a ga-eji mee setụlụ ndị niile wu victims of Boko Haram attack na the various states enwere na North East kara ịnọ na rehabiliteti ndị Boko Haram ohe Sinetọ Ali Ndume kwuru ayakwanụ the chairman Senate Committee on Nigerian Army Robert Oriakụ Ishi useless APC government Kambasi Ishi YouTube Elegishi my brother good afternoon from Dubai and Bernard Obinna Udechukwu shall greet you my brother Bernard Ishi Ibraleti Kwogoleti gị Anyam Awodishi Mazi Nnamdi Kanu has wakened everybody God bless Mazi Nnamdi Kanu Robert Oriakụ Ishi their commanders are empowered Jeffrey Brown Ishi Oripikiri my brother I greet you Ndewo Anyam Awodi okay Ishi Mazi Nnamdi Kanu has waking everybody. God bless Mazi Nnamdi Kanu. Florence Nkechi Ebolachi, you came. I know you came and you have come. Jeffrey Brown, you should keep my brother Ndewo. Honorable Evans Victor Chima, she hopeless hope is the Supreme Court governor. Toneski, she the same thing with my governor Enugu State, Madam Ifeanyi Ugwuanyi. The light of Achukwu Ndewo, comrade Kizito Chris Ndewo, Igbo kwenu anọkwamia, Igbo kwenu anọkwamia. Heu, ọgbarara. Wani eze bi n'afọ one of the hour. Mommy Stella Mane Eshe Boko Haram are Buhari brothers. They are not Nigerians as Buhari. Prince Chima Ujiako and Prince Chima Kalankwebe. Misha, greet you, brother. Anyam Odishi. That is the atrocities Nigeria is doing. Supporting terrorists, so sad indeed. Ibokonishi, everybody is talking now because the fear has been taken out from them by Mazi Nnamdi Kanu. Prince Chima Ujiako Eshi wetin dey happen for Imo State bro anyị ka nọkwa n'Imo State anyị ka chọgo ụzọ n'ihi na achọ ụzọ dị mma mana anyị ama m wee ji okay you came late Kinsley Egesi William ndewo ka anyị gakwanụ n'ihu Chief Randy London George Okoro onye agọ ọma na-etiri ọha one of the very words. Ihe agwa ọkaka omewanne dọkọle. O deberela it has debredi. Otu nwa agbọghọbịa onye mba South Africa ịwụkwanụ onye ọrụ mgbasa ozi na ihe onyonyo TV ịwụkwanụ Lerato Masogen o bogide na ndị Naijiria ịnọ na mba South Africa ebubo sha ndị Naijiria ahụlaluga ala South Africa chidana ọgwụ ike nwe ahịa ọgwụ ike nweji azụ nakwa iji mmanụ akpụ mgbere ahịa ire mmanụ human trafficking nakwa igwu ndị mmanụ chandum igwu ndị mmanụ
wayo wayo nwa agbọghọbịa gbarụrụ ihu sha ndị Naijiria hụlaluga mba South Africa chita n'ime human trafficking ịdị elu ọndịgwu ndị mmanụ wayo scam chi ndị Naijiria hụ ji askam mmanụ ọchị ndị Naijiria na ji akwụ ụfọdụ ndị uwe ojii na mba South Africa ụgwọ kewu ejide onye Naijiria ebe o mere ha ọjọọ na mba South Africa kama a ga-akpụ ya mkpọrọ ma kpee ya ikperela ndị uwe ojii achị hafụ ya n'ihi na eji ha kwụọ ndị uwe ojii mba South Africa ụgwọ ya wee eji ha azụcha zụọ ndị polisi South Africa bribe. So nwa agbọghọbịa na-ekwuzichi nwopali ugbulaka na chụma ndị Naijiria ekwumashahowo xenophobic attack mana aga ahụhụ ọjọọ ndị Naijiria imega rịdachi enwekwara ka emere na Sọnde ebe onye Naijiria jiri ji kidnapụ mmanụ o ji eji kidnapụ nwaanyị mana ọ sọksidi hụ nwaanyị ahụ ekwufukwanụ shi abịara bi kidnapụ ya n'ihi na ụjọ ndị Naijiria na-akpụga ya. So nwochi ụjọ ahụ kpụgakwa nwochi kpahe shiri ugbo otu onye Naijiria hụ na ga-efụta wụọ prezidenti mba South Africa ọsọ agba chimochuma ndị Naijiria ugbu achọ na wu xenophobic attack. Okechukwu Eshi Nwa Owerri, what is the full meaning of Buhari in English and what do you expect from the meaning of the name in English? Ma Iro Christian Okechukwu Eshi ndewo Mazi Aishi Maputo Mozambique elegami ma onye ọma na Maputo ya reekwa nna gị mma immediately mekelekwa gị eze onyema na New Delhi ndewo eze onyema manụ na New Delhi ndewo ya rela gị mma Igbo kwenishi one of my guys is here with me. He said you should hear his name because he heard you calling my name. His name is Eshi in Thailand. Eshi in Thailand, Ashimi Arelage, Meshi, please tell him for me. He needs to hear his name too. Ma Eshi na Thailand, Ashimi Arelage, Mangwande Mano Yaga, Jielagi, Eshi, my man. And Dominic, one day she could do you are watching from Germany. Kichukushi, my brother, please tell Supreme Court Governor that he told other people in Owerri North have been cut off due to bad road. I can always God bless Mazi Uchehara Kanu for his good works. Prince Emenike Okenyimi, I miss you. Ishi Owerri Pikin. I hope Uzodemma Agi Cheke. Let's ask Gogo Uzodemma. Arema Chris Valentine Ishi. Good afternoon from Dubai. Keep it up. God bless you, my brother. King So Nde Wosh. That lady is stupid. Ugobaso Mekagishi is everywhere, even in Ghana. Sometimes I refuse for Ghanaians to know that I'm in Nigeria, because the bad ones keep bringing bad names to the good ones. Hey, Obrara. Network Aboki, I see you. Had the Okun Hazizi. Had the Yale Makena Kenny Ndewo. Arema n'akụkọ egwuregwu otu egwu bọọlụ Chelsea the Blues ịnọ na mba England nọrọ nnọọ echi gara aga were ọkpụ goolu 3 asatara otu gbagbuo otu egwu bọọlụ Brighton Hove Albion ịnọkwa na mba England rịda amamaka mba English Premier League mba England ibidoguru ọzọ. Chelsea kpahechiri ogbulaka na-agbaga ndeke 3 ejikwana ha akara 3 agbaga ndeke 3 anọkwa hụ goolu 3 enyere hụ goolu 3 echi gara aga. Ha edekwara uwe mmọnwụkwa 3 saa uhụ the threes ndị ọma na 3 Chelsea ndị ọma na 3 anọkwa echi gara aga Wolverhampton Wanderers were ọkpụ goolu 2 asatahụ otu gbagbuo Sheffield United echi gara aga.
mba England ekwupụtarachi enwere ndị ọgba bọọlụ anọ ndeprala ọrịa coronavirus na English Premier League ke mba England. Ekwukwana na ahụchi a ga-edomanwu na he ịnọrọ na onwenwu isolation self-isolation n'ime abalị 10 a ga-edomanwu na self-isolation for 10 days mana kpọhụ aha ndị ahụ ịprala ọrịa coronavirus. Luis Suarez eji agbala otu egwu bọọlụ Barcelona ewekwana onye Uruguay ejikwana akpa arụ nwoke eji akpa arụ echi anọghị ọ kwugabụ okwu ijema otu egwu bọọlụ Juventus n'ihi na Juventus kwega ya ọnụ mana kpaheshiri ugbulaka na ọsha ya hụ nwere ike kpụgharịa uche ya ejemakwa n'otu egwu bọọlụ Atletico Madrid ahụ hụrụ Atletico Madrid anya karịa Juventus ọ fọrọ n'owedere nwa azụtacha ya Luis Suarez eri afọ 34 33 years ịwagakwa na Barcelona ugbulaka na na-ekelekwa gị Oweremani ashimyarịla gị mma nda ịbịaruola ngwana duhe para oche gị du ma chọkwa n'ụgba na hwe ndị ọzọ ịnọkwa nga jinye gị ele mmike iji aṅụ ịchọrọ mmengwọ ịchọrọ stout ịchọrọ bia ịchọkwa na mmiri ọkpọrọkọ ga-aka akwa menye gị na ashikpamen nọmara akwashi aha aṅụ ha aṅụ ma iji aṅụ mmiri o ma iji aṅụ pure water ma iji aṅụ malt ma iji aṅụ mineral ma ijikwa na aṅụ bia ha aṅụ ndị onye ọla eji aṅụ ha aṅụ onye aṅụrụma. Oscar eji ịgbaburula otu egwu bọọlụ Chelsea tupu ya na jema China ebe ọ na-agbagogbulaka Oscar iwe onye Brazil ekwuola chi ụmụnne ya ndị Brazil Willian na David Luiz ichikwa Chelsea jema Arsenal anwụ ha agwala ya chi ya soro nwụọ bịa na otu egwu bọọlụ Chelsea otu egwu bọọlụ Arsenal bịa gbama bọọlụ Chelsea Oscar chi na Chelsea fụọ jema na mba China ebe ọ gbaga ulaka mana o kwuola shi Willian na Luiz ahụshi ya bịama na Arsenal. Willian ụkwana onye shi Chelsea fụọ season gara aga jee na otu egwu bọọlụ Arsenal ebe Arsenal sign ya on a 3 years contract na Arsenal ahụ ọ nọkwana maachị mbosu ọ gbaala ndị Arsenal o nyere assist abụọ o nyere enyemaka abụọ mmanụ jiri nye go ya onwe na 2 assists na Arsenal in 1 match. Onye echiela otu egwu bọọlụ Arsenal the Gunners bọọlụ ewu Emi Martinez na ha ekwubi okwu o ji aba otu egwu bọọlụ Aston Villa n'ọnụ ego 20 million pounds ọ na ha aba Arsenal ọ na ha afụ Arsenal nga ahụ ọ na-aba Aston Villa ka Arsenal chọgakwanụ ịzụ Ronaldo and Raya Arsenal chọgazi Ronaldo and Raya ijikwanụ dochie ya wo Emi Martinez afụga Chima bụ onwe ya akịrị na abọ ndị a na-azọgete. Onye eche bọọlụ Chelsea ewu kipa Arinze gbalaga anọrọ na ihe iyi egwu ugbulaka na okwu echichamahụ ya ike ala ndị adụga onye isi onye kochi Chelsea ewu Super Frank Lampard ọdụ chi ya hafụkwala kipa Arinze gbalaga chi ya rụma ọ chọrọ ịpa ọchọkwa na iso achụ ya wụ iko English Premier League ka afọ chi hafụ Arrizabalaga jee chọrọ kipa ọzọ. Chelsea na-achọkwa na kipa akpọga Remy kipa ndị Rangers FC ọkwanụ onye mmụọ ịchọga ugbulaka na Arinze gbalaga na enwekwa na fim o mere echi gara aga bọọlụ o kwechiri iche ya eme fim so agwala Lampard chi ya hafụ Arinze gbalaga Arrizabalaga ya rụma ọ chọrọ ịpa Premier League afọ.
echi gara aga ka pleya abụọ Chelsea zụrụ ọhụrụ eso n'ime pleya nwa zụrụ ewo Timo Werner nakwa Kai Havertz ịwasula Chelsea bọọlụ mbụ nwo na English Premier League. Rịda Timo Werner ịgbalịrị nnọọ ike ya, Kai Havertz na-emekwanụ na tọki aka ha aka na-eme atọki aka ha aka. Lampard shi gbanwochi gbaa bọọlụ anyasị echi aha hụ juru ya afọ, ahụ nwere afọ ojuju shi kama ha mere nwa anọ ọhụrụ shi a ga-enye nwa ohere ka nwoji matacha akpa Chelsea eji akụ nwa egwu mmụọ ha ahụ Premier League ọkwanụkpa ha shere ogbulaka na Arịma m ekele gị Owere man ịsha gị wu onye omeike a ụmụọma nnekede ọrịa mma nwanne m nwoke ashimbiarịla gị mma. Eze Morrison eke ụkwanụ eze ndị ụmụọma ya rịla gị mezuchukwu ọka Vitus Ehidomi ndewo. O deberela otu egwu bọọlụ Borussia Dortmund ịnọ mba Germany agwala otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red chinwo setuo aka na ihe gbasara Jadon Sancho ahụ nwochoga chinwo ọhụrụ afọ anwụ ha hafụgahụ Jadon Sancho shaha enweghị ebe ọbụla hụ jega mgbe hụ letu anya na ihe gbasara ịzụ Jadon Sancho shaha enwe ke nworega. Tony Cascarino adụọna onye isi otu egwu bọọlụ Liverpool kochi mmụọ ewo Jurgen Klopp nwoke ahụ ọnụ nwamkpi shihu jee zụta Wilfried Zaha ọkwara onye ahụ gbasorokwala Man U tupu ya ejema Crystal Palace. Ashihu jee soro Wilfried Zaha zụbata ahụ na Liverpool ka ahụ na-enyekwanụ Mohamed Salah na Sadio Mane nsogbu n'ihi na ahụ Mohamed Salah ahụ ofili mana tuo relast na Liverpool na-enidoro onye ga na-enye nwo nsogbu ka onye ọbụla na-arụshi ọrụ ike na-achọ inye go ma ọ na-achọ ime ha ụga anya nwo na tim shenidere ha player ga-eme nwo nwari competitive na Liverpool so ha mere chihu ji ezụta Wilfried Zaha from Crystal Palace. Otu egwu bọọlụ Arsenal ekwuola okwu gbasara Kolasinac ewu onye Arsenal elegabụ anya shi ọ ga-afụ n'ihi na onwe agachahụ ohere ịgba bọọlụ mana ya na otu egwu bọọlụ Arsenal ya amarịja mmọnwụ Ateta ekpebiela shi ọ ga-anọ na Arsenal ka ọ zọọ isi ya ka o ji aka zọọ isi ya. Let him fight for his place. So o kwurela sa ahụ ga-anọ fight ya for his place. Arịma otu egwu bọọlụ Manchester United a na-ewelitala ọnụ ewelitakwa n'olu gbanwochi azụga gbanwoji chọọ ịzụrụ Sergio Reguilon ịwụkwanụ onye eji agbala otu egwu bọọlụ Real Madrid eweliela ahụ ọnụ kpanwochi azụ ya. So Man U a na-ekwula achịkwanụ very soon ahụ ga-abata otu egwu bọọlụ Manchester United ndị ekwensu red. Na ọchịchọ otu egwu bọọlụ Manchester United ịchọga onye ya pọgba ịga na-azọ midfield ahụ ụzọ. Otu egwu bọọlụ Manchester United ịnọ na mba England ndị ekwensu red ekwumana okwukpa nwochikwa n'azụ midfield dynamo ịwụkwanụ onye Nigeria ịwụkwanụ onye nọkwanụ na otu egwu bọọlụ Chelsea ugbulaka ewu Prince Chima Uchehara that Owerri pikin mana Chelsea anabatahụ ọkwa ahụ ego ahụ Manchester United inyega ịwụkwanụ £90 million
nwoshi aheshi nne maka Prince Chima Uchehara chihe ga-eme ahụ na nọ aka Prince Chima Uchehara ikwu ma ahụ chọrọ ije otu egwu bọọlụ Manchester United mana Prince Chima Uchehara n'okwu ya echi gara aga anyị asụ Chelsea ịgbagbuchara Brighton Hove Albion 3-1 na Uyo Brighton ọchị aya ha achọghị ije na klọb ndị ekwensu red chi Chelsea ahụ ụsọ ndị ke Chineke ndị eluigwe the Blues chana ya hụ na ga-ịhafụ ebe arụ ahụ na ga-ịhafụ ebe echi ga-eze jeme ebe arụ ga-agwụ ya hụ Wimbeside ya shi olo aya hụ laikiri ebe ya nọ the Blues ahụ for God aya ha ga na-ahafụ ebe kewu Blues kọla eluigwe bịa jema ebe Red Devil ịnọ Prince Chima achịla ndị Man U ụmụhụ letu anya ebe ya hụ nọ aya ha afụga hụ from Chelsea Football Club. Oto ka ụwa leba ibe koro gị lapụ oge jemi agbara je tinye nke ya o. Jonathan Pass afụ maka Trex Emmanuel ndewo Temple ọnwụkwe mekelekwa ga-educhi nke onye ọma na Manila oge enyi m ndị ọma na Manila Philippines ya rịela gị mma onye zudo isi you are here promoting your Chelsea club ọchị anwụọ na ahịara ndị a ugogbaso ka a ga-esi ha beg n'ogo United enwemeke aga m ahafụ ebe chi geze jeme baro ga-agba ume mbe ọrịa mma educhi nke isi n'obi small team onye Arsenal Fabian Chukwudesi Chelsea for life Anthony Okoro ndewo Joshua Chibike ichi greetings from Turkey Istanbul I salute you beloved brother ndewo Donatus Nigeria hell onye ka ezaga Donatus Nigeria agakwa akụgbu ihe ahụ ọrịa ma Bernard Udochukwu ndewo Donatus Nigeria ndewo Leonard ndewo Jonathan Pass isi your head Educhinko ndewo onye zudo isi ebere late Ugo Boss na I go late comment Emma Ise Promise Eshi you are watching from Austria ndewo Jonathan Pass achibolo nwe Temple Onkwesha I'm waiting to hear this from you Owere Pikin aka Chelsea fan na Kai Havertz ahụ gbaga na Turkey ọrịa Nwosu Simon Eshi you are watching from New York City USA ọrịa Mommy Stella Igbo nso ịbụọla chimbọdụra ameje mọ na erikpo ole thank you mommy ashimiarịla gị mma ịwatala ndewo Jonathan Pass ishi up Owere Pikin up Chelsea ọkpọchiri Kennedy Kelly ndewo ishi thanks bro Ugo Boss omeka ọrịa mma agụọna meka ahụ Pastor Chimezie Ebuolachi Robert Oriakụ Anthony Okoro ndewo Donatus Nigeria ndewo Ematesi onye rikam eshe why do you call Man U ekwensu red on the Red Devil na devil ọhụrụ na ọwụ ekwensu red ọhụrụ na ọwụ red ịchọchi mkpọma nwụ ekwensu ọbara ka anyị were maka red ahụ ọrịa mma ndekọ anyị na-epe werela ọkụ abalị ka njọ matches ka anyị were nụ ọkwa tupu anyị na-ala anyị were ọkwa tupu anyị na-ala ụmụ Biafra gịnị ka m ga-enye unu onye nwe anyị nyanya amamihe zuru oke gerenụ ọkwa otu IPOB na Malaysia ji ohere na-echetala ụmụ Biafra niile gbasara okwu onye ndu otu IPOB iwu Maazị Nnamdi Kanu kwuru shi enweghị iherita emume Oktoberfest n'ala Biafra afọ shi onye ọwụla ekwekwala nwa ya je gaa machini eji aga nwa ejeje eme emume independence ala Nigeria Maazị Nnamdi Kanu shi a ga-enwe lockdown n'ala Biafra shi emume ahụ aha ga-enwe isi n'ala Biafra afọ shi onye afụrakwala jee gaala ndị iro Biafra machi shi onye ọwụla nọrọ imiyo ya shi onye afụrakwala eji na 1 October 2020 ndị tili aka n'ọkwa awụ Maazị Anthony Obilo National Coordinator IPOB na Malaysia nakwa Chris Mgbaṅụrị ịwụkwanụ Akuruyo na Malaysia ka anyị merie ndị iro ndị na-amaghị Chukwu jide ha zọgbuo ha ọrịa mma ụmụnne Chineke jiri chọọ m mma mewere ha kwa ohere kelee ndị mega emume ncheta ọmụmụ nwa taa emekele nwanyị Ọgami nwanyị my boss nwanyị Ugonna Omekagụ nwanyị Ugonna Kennedy Eto
Ekwanu Oriakụ Augusta Ogochukwu Eto, nwaanyị ọma amụrụ na Ehime Mbano steeti Imo, ugobọsụ ishikwanụ awọ ike duru abịa lụrụ nwaanyị mara nnọọ mma asa nwaanyị taa ụkwanụ bedde ya ashim Chineke gọzie nnu, Chineke chekwanụ, Chineke na-edukwanụ n'eji nwaanyị akwane nọọsụ ọwụ onye ọrụ ahụike. Ma ekelekwa nwa nwaanyị Chineke ji chọọ nwo mma ewu Mmasinachi Eto ashimbiarela nnụma. Happy birthday to you Mrs. Ugobos Omekagụ. Ma ekelekwa gị High Chief Kelechi Kennedy Okere ịwụkwanụ aka ji ọgwụ nke mboso na ala Owerri West na ala Owerri anyị. High Chief Kelechi Kennedy Okere nda happy birthday to you High Chief ashimyarela gị ma ị ga na-eje eje na-abata. Ayahu the CEO Horizon Medical International Mission ịbịara na ala Owerri anyị, o jikwa abịa every year ekeela ndị mmanụ ọgwụ. Ọ nọkwanụ na Michigan mba America. ashimbiarela gị mma nda Kelechukwu Kennedy Okere. God bless you immediately. Owerri pikin ahụrụ m gị anya aka ji ọgwụ one of Owerri ọgwụ one. Happy birthday to you sir. One of people land here, United States of America. Pagarela Gemma, I didn't get yo. Christy, as look at them, Okuro, Aganyaka Palamika. Na-ekelekwa gị happy birthday to you Lady Ndidi Teresa Okpechi. Lady Ndidi Teresa Okpechi ụkwanụ nwaanyị ọma ishi Ezinite Mbaise steeti Imo mana alụrụ ya na Ọbakala Ụmụahịa steeti Abịa. Ọkwanụ nwaanyị ọma ịnọ na mba United Kingdom emega ọfụma. Aya ụkwanụ onye eji etu ugo eji eje mba ugodi ya ashimbiarela gị mma. Aya ụkwanụ onye nwe Honey Bees Press School and Group of Companies ya rela gị mma. CEO ọrịmma ị ga na-eje eje na-aba taa ụkwa birthday nwa ya nwaanyị ọma o ji eme ọnụ nwakịrị ịmara mma Oziọma Stephanie Okpechi ashimbiarela gị mma. Oziọma ozi momi ozi dadi Stephanie yarela gị mma. Ya ụkwanụ onye winere Little Princess 2019 obere ada mma mba UK pageantry emere ihe ngosi mma emere na mba UK ashimbiarela nnọma ndị ọma na London. Very soon aga m abịa akwanụ keki. Ekelekwanna m ndị Udoka Mma Igbo Women Social Club ịnọ na mba UK. Agawo their founder and president ashimbiarela nnọma ụmụ nwaanyị Udoka kwanụ mma n'eziokwu ya gajiela nnụ ya fujiela nnụ. Happy birthday to you Lady Teresa Okpechi. Ugeji eje mba ashimyarela gị mma. Aunty Ndidi nwaanyị ọmarị mma yarela gị mma immediately. London Betimo, Abrumu Jodo, Luchimebole, Aloe, Mama, Ukuma, Ijatumani. Arema Bernard Obinna Udochukwu. My birthday in September. Arema, you can hit me up on WhatsApp. Phone number. Onyeze Udo Ishowori. My birthday is coming up on September 17th. And Taus 15th. Ọgbakwarara. Arema. Igbo kwenu ndewo. Leonard Ahanonu ndewo. Raymond Uche Ishi Blues for Life. Ugobos Ishi Biafra Star. Makoola Ishi my man. My Atlant FC. Okay. Joshua Chibike Ishi Noble sent his greetings from Turkey. Kelela m ya n'ọbụ Ike ụbọchị kelela m ya my chairman. Ekwu akwala m okwu ya taa akpọtala m ya aha ndị ahụ shimbiama Istanbul ashimenwo nna my man n'ebe ahụ Ike n'ọbụlụ ụbọchị ndewo ya rịela ya ụmụ okorobịa ike durumeji eme ọnụ. Bing John eji mmadụ ekwu ndewo. Robert Oriakụ ashim ya rịela onye ukwu mma rịela onye nta mma.
ebe ka m ga-achịkọ ya na ahụ omume anyị makụla gị akụkọ keta achịm onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi n'ihi na ọ wụ ụfọ ji fụọ ụfọ ala afọ a na-ekwukwanụ chi oke amara ma akpa akpa dibịa ma dibịa amakwa nna ama ahụ oke ọnụ ọkụ ọpanshi na aja wetuo aka na njọ ọpanshi na aja wetuo aka na njọ n'ihi na ha ọjọọ ha ọjọọ ha arị mma arịkwanụ mma biko onye na-eme ka ere mma ya mejie ya ama n'ihi na ha onye na-eme ka ekwe jikwanụ akpọ ya aha m ka ọkwa ha ọwụ nwanne gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri pikin ka Chineke ji ike niile gọziela m nnụ n'aha Jizọs Kraịst iwu onye nwe anyị chebirikwanụ m echi ile mgbe ọ ga-akụ ma ọ ga-eji elekere ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 kpọrụdụ echi m ga-akwala nnụ akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ Ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri ụkwalite tebele injinia Bruno abalị akọkịrị kpọ iri agba ego nkechọba ezekwezobu kichema ndị makọla gị akụkọ ezekwezobu kichema ndị makọla gị akụkọ mere eme o mere Kogi steeti mama. Arima, thank you Teresa Obechi Ndidi ndewe Duchinko imena Eric Chimezie imena Mane alusi wano kia mamede manu brother